ije n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu, n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 26 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were nsọpụrụ Onyenwe anyị, iji wee nye ya ofufe n'ụzọ pụrụ iche maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na ụlọ atụmatụ anyị niile dị mma nke izu ụka ọfụ n'ụwa na-erunye Chineke n'aka, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi anyị, ka ọ na-agbazili anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka natazi ya n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị enu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị edo gị ebubo.
anyị ayọ. Nna Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile, biko hụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke n'igwe. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Okwu onye nwe anyị ruru m ntị, sị m, unu na-ekwu ụzọ onye nwe anyị ezighị ezi. Ụlọ Izrel, biko geenụ ntị. Ọ bụ ụzọ m bụ nke na-ezighị ezi? Ọ bụ na ọ bụghị ụzọ unu bụ nke na-ezighị ezi? Mgbe onye ezi omume siri n'ezi omume chigharịa, malite ime mmehie, ọnwụ gbuo ya, ọ bụ n'ihi ajọ omume o metara ka o jiri nwụọ. Ma onye ajọ omume si n'ajọ omume chegharịa, malite ime ezi omume, ọ ga-echedo ndụ ya, n'ihi na ọ tụlere n'obi ya, kpebiekwa ịhapụ mmehie ya niile, ma malite ibi ndụ ziri ezi, ndụ ga-abụ nke ya agaghị anwụ. Okwu nke nsọpụrụ ụwa. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, mee ka m mata ụzọ gị, kụziere m ụkpụrụ ụzọ gị, doziwe m n'eziokwu gị, na-agbazikwara m. Onye nwe anyị, chetanụ ebere. Onye nwe anyị, cheta n'obi ebere na obiọma gị na-adị sitere na mgbe ochie. Echetakwala njọ m mere n'okorobịa na-adịghị ike m. Onye nwe anyị, cheta m n'obiọma gị na n'ihi na ịdị mma. Onye nwe anyị, cheta m. Onye nwe anyị, ịdị mma, bụrụkwa onye ezi omume. Otu a ka o si egosi ndị njọ ụzọ. Ọ na-eduba onye umeala n'ezi omume, bịakwa na-akụziri ndị umeala ụzọ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipia. Asị unu jee ndụ anyị dị n'ime Kristi kpọrọ ihe. Asị ịhụnanya nwere ike ịkpalite unu ka unu mee ihe ọbụla, maọbụ mmụọ nsọ ahụ anyị nwekọtara ọnụ. Asị ọ bụ inwe obi ebere maọbụ obi ọma ka unu jiri kpọrọ ihe, chịkọta n'ọnụ na inwe otu obi na inwe ịhụnanya.
were n'otu uche gbawa mbọ inweta otu ihe ahụ anyị na-achọ. Ihe a bụ so otu ihe ga-eme ka m jupụta n'aṅụrị. Onye emekwala ka etoo naanị ya, onye aghọkwala aghụghọ, kama onye ọbụla ga na-achọ ihe ga-abara ibe ya uru, were ya na nke onye nke ọzọ ka nke gị mkpa. Ka a ghara inwe onye bụ ụzọ na-achọ nke onwe ya, naanị nke onwe ya, kama ka onye ọbụla chewe maka ọdịmma ndị ọzọ. Uche unu kwesịrị ịdị ka nke Kristi Jesu, onye dị n'ezie n'ụdị Chineke, ma o kwedosighị aka ike n'ịha otu nke ya na Chineke, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu, ọ bịa dịka mmadụ. Ọ bụghị sọ na ọ bịara dịka mmadụ, kama o wedatara onwe ya n'ala, wee rubegide isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. Ma Chineke buliri ya oke elu, bịakwa nye ya aha kachasị aha niile, ka o wee bụrụ na akpa ha Jesu ihe dum ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ihe niile dị n'okpuru ụwa. Akpọ aha Jesu, ire niile ga-ekwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, maka otuto na ebube nke Chineke Nna. Okwu nke osebro ụwa. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ na ndụ. Ọ bụ gị ji ozi nke ndụ ebighị ebi. Anyị nọ n'elu nọ, ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu jụrụ ndị isi nchụaja na ndị okenye sị, gịnị ka unu chere? Otu nwoke nwere ụmụ abụọ. O jekwuru nke diọkpara ya sị, nwa m jee ọrụ n'ubi m taa. Ma ọ zara ya sị, agaghị m eje. Ma o mesịrị chegharịa
jee ọrụ n'ubi nna ya. Nwoke ahụ jekwukwara nwa ya nke abụọ zikwa ya otu ozi ahụ. Nwa ya zara ya, nna m, aga m ejeriri ya, ma o jeghị. N'ime ụmụ abụọ ndị a, olee nke mere ihe nna ya chọrọ? Ha zara sị, ọ bụ nke mbụ. Jesu wee sị ha, n'egwu na eziokwu, ndị ọnaka ụtụ na ụmụ nwanyị akwụna ga-ebu n'ụzọ banye alaeze Chineke. N'ihi na mgbe Jọn ome mmiri Chukwu jiri ịkwụba aka ọtọ bịakwute unu ekweghị n'ihe o kwuru, ma ndị ọnụ ụtụ na ndị ụmụ nwanyị akwụna kwere na ya. Ọbụna mgbe unu hụrụ nke a, unu emesighị chegharịa kwere na ya. Oziọma nke osebruwa. Ụmụnne m na Kristi, ụtọ dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. So ke mmadụ na-ekpọlụ this week ndị nyere aka. Chekwa ka njụkwa ụnụ ajụ njụ, maka ọbụọ njụ ụnụ aza ma ụnụ adịghị ege ntị n'ihe ụnụ na-aza. A sị m onye gbakọta ya lụ. Ke mmadụ na-ekpọlụ na fonu this week wee sị ha bịa ụka tata. Okay, so okay. Ngwa na ihe anyị ga-eme maka ama m na every Sunday ana m ajụ ajụjụ a. Ana njụ ajụjụ a, ofu ihe m unu zakwara nke unu na-eme gịnị ka unu na-aza m. So o gosiri na unu ghọtali ọfụma. So ihe ọ pụtara bụ na unu negharị anya n'ụlọ ụka, onye ọbụla unu ma na-abịa ụka mana ọ nọrọ n'ụlọ ụka tata, unu sị m, unu ji aka unu gwa m sị na nwanne ya ga-eme gịnị, ga-enyere ya aka. So ihe anyị ga-eme bụ each person ga-ewelu ofu onye ma mmadụ na-abụ kpọọ na phone against ụka na-abịanụ, maka ọnya bụ aka unu ga-enyere ya. Yeah. So ọnya bụ aka unu ga-enyelụ ha, maka ụfọdụ dalụ mba, ụfọdụ na-enene sọsọ na TV, mana ọ bụrụ sọsọ na TV ka a na-aka ụka. Ụka TV bụ irelaxizia inenebia, mana ụka bụ ụka maka na a na-anata m olili nsọ na ya. A na-enwekwazi mmekọ nwanne na nwanne n'ụlọ ụka. So nke ahụ bụ ofu. Then nke abụọ bụkwa ajụjụ m tata. Ihe a bụ ihe Chineke si m jụọ ọnụ ka m na-ajụ. Nke abụọ bụ ajụjụ m bụ, mmadụ ole gụrụ dị n'ụlọ nwa bifo abịa bụ ụka? Ndị gụrụ ihe ọgụgụ tata tupu anyị bịa bụ ụka? Okay, mmadụ ịtọ ịnọ. Okay, ngwa dịkwana ya ka anyị bịanụ. Ịma na a na-akọba ndị Katọlik ọnụ. Anyị gịnị ka eji akọ anyị ọnụ? Na ya ada agụ Baịbụl. Anyị na-anya efu na ego ndị dobere aka ha n'oche relax ya na-echezi fada ngwakwubezie. Gịnị ka m na-ekwu ebe ma ihe edere? And it's also very likely na mgbe a na-agụkwazi ihe ọgụgụ a na ọtụtụ ndị mmadụ egekwu ụdị ntị ka ha mara ihe a gụrụ. So n'ihe a na-echezi bụ ka fada ịmalụzie ihe bịara ịkọọla anyị, ịkọcha anyị ka anyị move on. Now another job anyị ga-enyekwa onwe anyị as in the Catholic bụ na every Saturday, even reading before nkwado ụka, ana m ebu ụzọ gụọ ya on Friday just for my own. Then Saturdays agụzie m ya for preaching. So again, ị na-eche sọsọ nke a ga-agụ n'ụlọ ụka. Ihe ọgụgụ unu fụrụ, Catholic Church covers the whole reading dị na Bible in 3 years. And so no mean na ọ bụ na ị na-agụ ihe ọgụgụ tirapụzia nke morning mass, the whole reading, yeah, through morning mass, not on Sundays.
every day, reading Sanina Nago, it covers almost the whole Bible in 3 years. So what it means, nobody will read in Nago on daily basis for 3 years. So onye kwere na Jesus, akụkọ mụ na akụkọ mgbofu when I was still a young seminarian, anọ m na park ndị Ekene na-eche bọs m ji esi Lagos na Onitsha. Pụta ofu onye bịa fụ m ebe nọ. Ndị ọzọ na-awụgharị, ọ dị ka ọfụ mmadụ ya ka nọ nwayọ. Ọ sị na onye nke a dị ka anụ ogbugbu ka ya bịa gbuo. Ọ bịa bido bupụta Baịbụl nwanụ sị m na Chineke kwuru na a ga-eketa ụwa. Kụrụ tọnụlụ Baịbụl tọnụlụ sị m na Acts of the Apostles na mgbe John del Acts of the Apostles. No, mgbe Paul. Ọ sị mgbe Paul del Acts of the Apostles. The first correction onye dị nsị a na ọ bụrụ Paul del Acts of the Apostles. One ma nyuche ga bụ ka ịkwa ka onye nke si maza. Nsị m iwe na ọ bụrụ Paul del Acts of the Apostles. Ọ sị m no Paul. Nsị a no, na ọ bụrụ Paul. No, the Acts of the Apostles bụ Luke. No, Luke. They are not Luke, the Acts of the Apostles. No, brother Paul. I said, whoa. Then I bido, ọ dị ka onye Jehovah Witness. So I said, no, ụwa ka m na-eketa. Nsị na m eketa ụwa. No, na anyị nwụchazie na ụwa ka anyị ga-eketa na Chineke ga-akpọchi ya takwazi anyị arụ. O jebupụta Baịbụl ebe e kwuru ihe nwa blessed are the beginning one, for they shall inherit the earth. So o je wepụtala m side ahụ sị na to inherit the earth. Nje wepụtakwala ebe edere na eluigwe dị. Maka wepụtalụ gị nke ụwa, iwepụtakwala ebe nke eluigwe maka ofu Baịbụl a na-akọ ha niile. And then unu ebidozi ya mana ọ bụrụ na ị mara ọ sị gị na ị ga-eketa ụwa ime gịnị ikwelu mana m ama eketa ụwa maka ụdị hit dị n'ụwa ma ụdị mmiri azolụnụ ma etu ụwa dị ma ụdị suffering niile a ma ụdị ọgụ na mgba ọ ihe aka mmadụ ya ebiche ebe a nachiatakwa ọzọ. I'm not coming back. I am not coming back. Chineke dobere amụ mbigide n'oke ọ chọrọ mgbagoro ebe ahụ a na-agbago ebe ahụ ka mma anọzi natabazianụ nsị ya emezie ndị ụka ha nataba na mụnwa ga-anọ nke ọzọ. And so that's why it's good to read up, because if you don't read up you wouldn't know, and you cannot know what you don't know. And so Okwuchukwu Sunday can never suffice. It can never be enough. And you watch Okwuchukwu Sunday for na bo for the bia Sunday, next Sunday ma bia, next 2 Sundays ma bia kwazi nke ọzọ. If not, it was totally disjointed. So can you not go no Bible, not go near? In fact, MSI come there send the clone readings of the day and commentaries, every day and every hour. Can you not go near? It's very, very vital. So next Sunday, Mama don't negolia against Sunday. So say Golia na God for our own nourishment. You would then understand what I am talking about. Nke tọbụlụ na I hope na mmili emebiro ihe rinne n'ọtụtụ ezinụlọ kacha ndị bi na Brooklyn. Enwekwa ndị mmiri mebiri ihe rinne ha ndo maka na ihe nke ahụ dị egwu anọkọta nsị ma na-abịazi mmebi ụwa. Because afụnụrụ m ebe mmiri na-ezo 3 days consecutively. And na mmiri America na-ezo ka nwa na force ya baa akwa. Ịma efu nwatakịrị na force ya baa akwa, ome obele anya mmiri na-apụta ya n'anya. So etu aka mmiri America ti ezo. That's why mmiri nwere ike na-ezo imeji umbrella. Mana ọ bụrụ nke Nigeria dị ka nwatakịrị etili ihe, anya mmiri a na-agbụ ya, imi a na-apụta, ọnụ mmiri a na-apụta. Etu aka nke Nigeria si ezo. Mana nke America na-eme ka sọsọ nke etili ihe ya na force ya anya mmiri na-apụta na ọ na-efiche nke ha adabe. Mana nke a pụrụ ka nke Nigeria. Mmiri ọ ga-abịa nọ n'ime ụlọ ịnụ ka mmiri na-ada na zinc gbagba mgbe ka ị ga-ama na ani adịrọ level. So I pray na whatever that happened, that it didn't affect us in a very adverse way. Then abịa n'okwu Chukwu tata, Chineke na-egosi anyị about making choices. Choice. The choice you make determines who you are and who you will be. Every choice is what makes you. Now, there were so many things sitting around making choice. Number one, choice is ihe mmadụ na-eche n'isi. And then if you make a choice
and there is no action that follows that choice. Did you make a choice? Let's say, now Father Cosmas say, I'll go back to school next year. I said it in my head. Then next year, Gafeta, I didn't go back to school. The next 2 years, I will go back to school. On more choice in make it go. And I didn't go back. Next 3 years, I will go back to school. I just made a choice that is no choice because I was just talking. But a choice, I will go back to school next year. And I'm putting next year a school. And Nobrok also did school because even in going to that school, you'll also make a choice within the school. Because it's also a choice to pass. It's also a choice not to pass. Because when they say, I will go back to school. Obosi school, Obulabia, Tia Nazuya, Ebeki Neje, Akwụkwọ na so Ojebe. Chelo ma na ma remind ya no na etu nsigu nke ochie ka abia no. So now, nwatakịrị ahụ bụla akpa jebe school. Olu na school nọdụ na daily and groceries. Na-ata chinchin, na-ata popcorn, na-ese siga. Ya na ofu nwata nwaanyị nọ na-akpa nkata. Then ndị ọzọ nọdụ na class na-ede ihe. Akwa ha ncha jere akwụkwọ. Mana nyanwa jebela akwụkwọ nke na-ebe na groceries and dailies. Okay, I have to speak English so that all of you will be hearing me. But the child or the adult, even anybody, it's about everybody because it's about making choice in life. And then the child goes to a store and relaxes, drinking, eating, talking, and then the rest of the students are in class writing the test. What happens? At the end of the day, those ones who are in school, writing, preparing, taking assignments, and doing everything will be successful because these are choices. This person has made a choice, but a wrong choice. But the other group also made choices, but right choice. The question is, what choice do you make for yourself in life? Even in marriage, you make choice. You make choice. I remember somebody I was talking to about some difficulties some years back. I remember as father, some difficulties I was encountering as a priest. I was saying, Father, Mujisenike, Okwihem choose. In more language, Okwihi choose. Nsia, Nemo Okwihem choose. I'll copy. Olufo boss or Fioriana dear. Oburubia or calling Nukola and say to an egg or kocha. And say, and the Jisiguanico, we choose. Macanono when I begin choose Lunkie. So, a Bakukon can be him choose, Lakukon cable wagene, you whole choose. Macau choice, but again, these are choices. Every choice we make has its own challenges. But the question on your behead in here, what are you doing? Every choice has to go with some action. Action must be in your choices. And if you don't put enough action in your choices, you are not doing it. We go see any Hogogo and Kembo, now Ponki Ezekiel, Onyamu Ezekiel. At the time Ezekiel Bulamoma Noa, Ndi Jew, non a crisis. Their crisis is Nande mmadụ believe at the time ọ nọ ha na-ebe akwa na-ewe iwe kedu ihe Chineke ji were kwe ka akụtuo ụlọ nsọ kedu ihe Chineke ji were kwe ka ha nọdụ n'oru kedu ihe Chineke ji were kwe ka ha mee nke a. Then they also translated it na ihe ha ji ata afụfụ a bụ njọ nna ha metara, that this is the sin of their fathers. Na ọlụlụ a na papa ha na mama ha na grandfather ha mere n'ọnya bụ ihe ji ha tata. Even ụfọdụ n'ime ha sị, apart from that, why is God so wicked? Kedu ihe Chineke jizi ata anyị afụfụ? Gịnị ka anyị mere Chineke?
ha na-eti mkpu nke ahụ. And just like a normal thing anyị na-eme n'ụwa, enwere so many people who believe na ihe na-eme ha bụ ihe papa ha maọbụ ihe mama ha. Nya ka Chineke na-ekwu, no, we are now moving from there to now people's choice. Because sometimes people's choice is what is affecting their lives. Mana ha na-achọ ebe ha ga-ebodo. Onya ka Chineke gwezipụ Ezekiel wee sị ha, unu agbaziri na Chineke, unu ekwukwazina na papa unu na mama unu, no unu nwa. That onye na-eme ihe ọjọọ decide ya to stay in sin, that person will die in what? In sin. Kasịzina na papa gị, ma no mama gị, ma no uncle gị, no nne gị. Now sometimes people point at another person and never point at themselves. Enwego ụmụaka n'obodo a, so many, no papia bụ why he is not successful. No mama ya, enwego nke ma ndị pastor, these present pastors. Enwelo mgbe je Nigeria sometime, nwatakịrị bịalụ zute m. Coincidentally, ọnụbero di at the time. So na-eje n'ụmụ ekpele, so ọ na-eso papia nọ na store because they nwere ihe ọ na-alụ at the time. So je ụmụ ekpele ahụ, pastor wee sị ya na papia narị akara aka ya. N'ọnya ka papia ji wee dobie na store ka ọ na-elele ahịa na-agba ọrụ ya ego. Nye jezina na store ahụ. No papia ji fadị na di ọnụ bekwuru no papia ji akọcha ya. And no believe ya. Kweli etu ahụ, then kwụsịzie store. Tọdụzie papia became the worst enemy o nwere n'ụwa. Nnọbịa na. I bido life journey ya. And I gagide. Ojiakia discover that she has not really channeled her life the way it should be. That she also has so much fault. That some choices so make in life be hedging. But Ojo point you know, so nwoke n'ọlụ onwe, nwoke na-agbagharị na-eti sọmkpu. And so what choice do we make? Ewe gosi anyị n'oziọma. Nwoke mụtala ụmụ ịbụọ. At the time Jason na-ekwu okwu n'ụwa, ndị Juu bịakwutere ya na-ajụ ya, on whose authority are you performing these miracles? Jason nenekata ha. Ihe ọma niile o megoro n'ụwa enwero nke ha na-ekwete. Interest ha bụ gịnị? On whose authority? Onye nyere gị ike a, ebe ka isi weta energy a? Jesu wee sị na-etu a ka unu ga-anọlụ ihe ọma niile na-eme na ndụ na-eme gịnị? Apụọ. Then ndị nọ n'ilo amarọdị ihe ha na-eme, Chineke esi n'aka ha wee na-eme gịnị? Na-agọzi ụwa. O wee yuzuo ụmụnne na-abụọ. Onye nke mbụ, papia zili ozi ya jee lụọ ọrụ n'ugbo. Ọ sị papia na ya ga-eje. Gịnị ka o mere? O jerozi, mana onye gonna ya hope, I will go. Then onye nke abụọ ezie ya ozi si ya jee n'ugbo jee lụọ ọrụ. Ọ sị ya, I will go. O kweta, mana emesịa n'ikpeazụ ome gịnị? O jero. Ewe sị, n'ime mmadụ na-abụọ, kedu onye mere ihe nna ya kwuru? Asị na onye nke mbụ, even though na two of them all did wrong. Because it's not even right. You say no. It's not right for your parents to delegate you on something and you say no, especially something that is good. So two of them did something wrong. But eventually, who made the right choice? N'ime harap. Obolo nke meli he agwalem. He made the right choice. Jesu wee sị ha, na-etu aka unu ga-anọdụ ndị akwụna na ndị omenjọ anụ okwu Chukwu megịnị chegharịa. Ndị bụzi ndị bụ ụmụ Chineke akpọchi obi ha. What choice do we make in life? The choice you make determines who you are. The choice you make determines where you're going. If you want to be rich, you have to make choices of a rich person. If you want to have a good marriage,
You have to make good choices. If you want to be educated, you have to make choice of reading. There is no way you can become a doctor if you don't read. Am I right? It's not possible. You cannot. You cannot. And so, every human being has to make a choice. And not just a choice, but a right choice. And not just a right choice, but execute that choice to the letter. You have to put all your energy and pray to God that the choices you make will be a successful one. Ka Chineke na-agọzi anyị, ka anyị na-ewelu ọnọdụ ndụ anyị niile na-etinye n'aka, na-ayọ ya na echiche ọbụla na-abịa n'isi anyị, ya bụrụ echiche ya bụ Chineke ga-support, so that we make the best choice in our lives, the best choice of worshiping God, the best choice of being a good person, the best choice of making the best out of our lives. Ka Chineke wee gọzie ndụ anyị n'ụwa n'ụwa, ka ọ ga-aba ebicha ndụ n'ụwa a na-ebinye elie na aṅụrị ebebe n'eluigwe site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. So otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe. N'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, n'ọdụ n'aka nne, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ, mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo onwe anyị, ọnọdụ ndụ anyị na-achọ igosipụta gị. Anyị ma na ịbụ Chukwu na-aza ekpere, anyị na-ayọ ka iche ntị ma nụrụ ayịya anyị niile. Onye mere n'igwe na ala, iwe na nụrụ ayịya. Amen.
dị nwe na nụrụ anyị anyị ka anyị natazi anyị isi a narụ nye Chineke bụ n'obi ndị ọzọ niile nke anyị bụ n'obi anyị. There is something that makes me come into your presence, my helper, my helper, oh, my helper, oh, my. There is something that makes me come into your presence, my helper, oh, my helper, my helper, oh, my helper. There is something that makes me come into your presence, my helper. Chineke nna jebele defunanya anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ ndụ anyị, ọnọdụ ezinụlọ anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ayọ niile nke anyị na-ebunye gị na ekpele niile nke anyị ji nsọpụrụ were gosipụta gị, ma nwee nchekwube siri ike na ị ga-aza ekpele anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị, biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Wenite n'obi enu.
nke ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara ogwere achịcha, nye gị ekele n'otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile. Nke a bụ arụ m, nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otito, onye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ.
kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Meji Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị, ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were ebe ọkụ wee Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
My dear brothers and sisters, neno nwa atụrụ nke Chineke, neno onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị na-enwekwa onye isi ọma bụ ndị abụọ na iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. In thy
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị biko mee ka ahụ n'ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa anụnwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for special maintenance going on in the parish. Unu ma na a na-alụ toilet ebe a. Ndukwe. Otito dịrị Jesu. We have the exposition of the Blessed Sacrament every Thursday in our parish, in our church, from 4 p.m. to 7 p.m. Come, let us adore thee in English. Anyone requesting Mass, please give 2 weeks. The 2024 Mass book is now open. Thank you for your support to the Catholic Annual Appeal. Through your generosity, we have reached our goal. May the Lord reward you abundantly. Please remember to fulfill your pledge. Religious education is in progress. Please register your child if you have not yet done so. Monday through Friday, 9:30 to 3:30 in the rectory. Our parish is offering classes for young and adults, 16 and older, who have not received all their sacrament of baptism, Holy Communion, and confirmation. Also, contact the rector. October is the month of Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Friday. The first one is October 6th, this coming Friday. This Wednesday, October 4th, is the feast day of St. Francis, and you are welcome to bring your pet to 8 a.m. Mass for blessing the animal. And then you are invited to our Diocesan Eucharistic Revival this October 7th at Mammon Park in Brooklyn. We have free tickets for all who wish to participate. To get one, ask at the sacristan. The ticket, he said 12 for us. So if you want to go, see Tony. He will give you. Umuwani, utane ko narangozi before me chief kwa again. First Sunday, ladies. Utane ko narangozi unu de uto.
See, you are shining, Blessed all women. Virgin Mary, Mother of Put it God. on top. Blessed Virgin Mary, Mother, pray for us. Blessed Virgin Mary, Mother of God. Carry down. Blessed Virgin Mary, Mother, pray for us. Blessed Virgin Mary, Mother of God. Blessed Virgin Mary, Mother, pray for us. Are you born again? Who is your mother, Mary? I am born again, and Mary is my mother. Blessed Virgin Mary, Mother of God. Blessed Virgin Mary, Mother, pray for us. Sọsọ aka ofele olugbo onye gere n'igwe na ana ka mkpakwa anụent onye gwa mmụọ gị Amen. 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 Ọ bụ onye ga-akpọ mama nne? Ọ bụ onye ga-akpọ mama nne? Nne m, ihe dị mma ka m ga-enye gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Nne m, ihe dị mma ka m ga-enye gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Ọ ga onye ga-akpọ mama nne? Ọ bụ onye ga-akpọ mama nne? Nne bụ ihe dị mma ka anyị ga-enye gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Otu dịrị Jesu, otu dịrị Jesu. Unu mana anyị akwawa, imi akwawa. I told you last time na otu dịrị Jesu. Biko geenụ ntị. Ụmụnne anyị na-abụ Kinsley Uche and Patrick Egbu. Agwala unu na ha luzuru, Patrick Egbu luzuru the junior brother in Brazil, and Uche is uncle here in New York, if I'm not mistaken. Yes. New York, right? So they flow to Committee of Friends because nyefa kake buna where's the other number?
unu ma na ọsọsọ gọọmenti Trump bụ ihe achọghị ịpụ mgbe o ruru na ọ ga-apụ. So executive of St. Fortunata Igbo